And you go to go on and make it now. Alone, I don't know. Yeah, good. Give me. I'm not going to be Fenina. Who made you go? I'll go on to Pia Toto. Okay, if you make it a call dry off, ma. Okay, na Jumba. Like, over by Jumbo, go Nick and into all like it, Ogon. Okay. Now, you buy now for back it, Ogon can now phone. Okay, 3,000. 3,000. About ko below. Hi, now Nina. Ogo qui vidi no tata. Eh? Ah oui. Agora não mais. O mais né? Eh? Ici. Ei. O moco né? Hi. Me ya tata ko like idiko okpu a na-ebu ibu. Na imu okpu eji aga n'ime ofia, eji at least ikpulie o me anwara achakasị ụnalụ. Ịghọta. Ah, ị ga nchọ ọlụ ego ọbụlụgolu nke ya eji wee ṅụ mmiri. O? Ngwa won. O, wee wee ṅụọ mmiri. O, ịlụtụkwa lụtakwa ijezuo ike. O? Na mmadụ abụla isi. Ngwa jisi ike. O?